Etozu 6 feet plus, ihe niile wụ chakụm. Ọ na-agbajọ agbajọ mgbe kemgbe m mara ya. Ọ wụ humble man. O nwere quality and good character. Ihe mere na-eji mee ya screen, Egwu Ukwu so na the first of its kind ndị nwere autonomous community eji eme ọnụ, autonomous community Dr. M.I. Ọkpara si n'ime ya pụta, autonomous community nwere ụkpụrụ na usoro eji eme ihe. So mgbe anyị bịara aha ya, anyị gara gaa nyoo ya, nyoo ya. Isi mbụ anyị lere anya ya wụ omenala megidere ya. Anyị hụsị omenala emegideghị ya. Ọ mkpụrụ ngwọ na-agba ezi mmanya, o siri ezi agwa. Anyị bịa lee anya olee etu agwa ya dị, omume ya dị. Anyị ahụsị nwoke nwere nrube isi, nwoke nwere ibe ya anya, nwoke ihe ochi ya ahụghị ya haraghị ya. A bịa lee ụlọ ọzọ, ọ gakwa efiti to ndị kere m ya line up nga ahụ, sị o nwere nkwanye ugwu, o nwere ezigbote nkwanye ugwu ebe Egwu Ukwu nọ. Anyị enye ya mark pass ya the screening committee. Egwu Ukwu anaghị efu ego eme chief. Egwu Ukwu anaghị efu personality ma ọ bụ ihe ewu. Anyị na-ewere agwa mma, ezi agwa na-eme chief anyị. Adometry anyị from Imperial Majesty Eze Stephen Odizuru taa. Unu lee the class of men ọ gasịrị ebe, all quality men, ndị gara ọrụ bekee, gara ọkụ pụta ya. Ndị obodo maara sị ha ejuru afọ, ha kwesịrị ịwụ ndị ndu obodo anyị. They all represent merit, merit, all of them. Nwoke wụ ọyọ ọyọ n'ime ha. They are great men. So ebe nwanne anyị nwoke na-agaghị ịbịa nọịga bọọlụ ebe na palace, ndị nọ aka anyị ebe ọ ndị council, ndị na-atụ ihe na-eme ebe. So ana m ewere ohere na-akpọpụta nwanne anyị nwoke Chimereze Anthony Ukeagụ ka o bilie ya ka ọha hụ ya. Egwu Ukwu mma mma nụ o. Egwu Ukwu mma mma nụ o. Afugiri mma mma nụ o. Ọhụhụ mma mma nụ. Jụọ close ajụjụ ma ọnwa ada lụrụ n'ala Imo Steeti, onye Benue, but ọ bịara fit in, bịa wụ ezi nwa, ezi nwunye ala Igbo land. Aha ya Mrs. Agnes Ọmakwu Alakwe. Ọ wụ nwa toro eto, tozuru etozu, agbara ezi ama ya na ọ na-alụchi di ya ka ọma, na-emezikwa ebe a lụrụ ya. So anyị si taa Egwu Ukwu ga-enye ya ejiri mara akara ọ ga-ije ebe ọ bụla ọ gara n'ụwa, ha mara si yes, ọ chịla Egwu Ukwu pụta. Acharugo, bilie, kelee, kelee ọgbakọ, kelee. Of Egwu Ukwu, I salute you. Thank you so much. Nna gị batara council today. Biko, achọrọ m ihe dị iche taa. In the spirit of cooperation and oneness, mụ na ndị eze mụ na nọ nso, ndị enyi m niile ga-eso emekọta ya chief ndị. And I believe that going forward, maybe we should do that so that we show that I am otu. Ndewo, akọrọ ihe gbasara gị dịka m kwuru na mbụ. Anyị onye onye ọbụla ahụ na chief egwu ihe ọbụla na akpọ egwu kwa ọwụkwa service, ọwụ ihe eji eme okomoko ọ ka echigwe bịa kụọ mba ya ya wee a na-afụga ihe n'isi na si ebiela enyere Egwu aka ahụ ebiela. This cap is official cap anyị nye gị. It carries my own seal of office and carries the Stamp of office as authentication na here ochi anyị na-agafụta and this first anyị na-eme ya amaghị nọ n'elu so gị enwe ike iji mara gị ebe ọ na-aga biko ya na-enye anyị na-asị anyị nyere gị ọrụ anụla kemgbe asị ọgụ mechiri m ka m na-enyekwu gị n'okpe gị mechikwa ka ewu m ga-esi ọ gịrị ma ha Jizọs m na-enye gị ndị ha nna agakwa agba ọzọ. Ugomba, eze ga-ekwu ole nye dum. Onye ole gị yọchaa gị. Ka wụrụ onye kwesịrị ekwesị ikwu. Okwu ekwere gị nke ahụ. Ọ gwara gị chọọ ka wụrụ ndị aka ebe ya nyere ya aka. Jizuo gị ngwa ngwa. Nke agakwana wụ ejikere fụta. Amarasị onye echefuru ihe ndị edumaka sie ya ike na-eme ya onye ekwela akpọ ọ dị ka ọ na-eme ana m enye ihe na ahịa eze gị Ugomba egwu nke bụ nkwanye na ahụ nsọ nke laanyị. Ihe ndị edum dị isi nsọ onye echiri echichi a na-asị Ugomba ọ ga-ekpere na mma. Amen. Ndị okpere Ugomba. Udomba. Takwara ịlaghachi ọkụ ya. And amara m that before Eze Ọnụọha, our distinguished Akụkụ Eze, Ebu chiri member. Ọ hụrụ ahụ ị na-eme ọkụ ya? Chineke mere gị ebere. Akụpe, ị ga na-eji ya na-efefu n'ọjọọ. Were ekwere akụpe, teta a for ezinụlọ gị, for egwu, for this council, gị na-enyekwa eze, na-enye ya community. Adịrị otu. In Jesus' name we pray. Everybody ka anyị kpụ ya Ugomba. Udomba. Ugomba. Udomba. Ọ chọtara anyị udo. Ee, Ugomba, ndị ọwụ na mkpara na-eji arụta onye ọbụla ji mkpara ka ọ na-eme ọwụ ịrụta ọ bụla anyị na-eji ya na-arụta ebiela na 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 group anyị ebiela mkpara igi ji ya na-arụta ji ya na-arụta ihe ọma nke ọbụla ị zọrọ ụkwụ n'ọjọọ nọchie erughịla mkpara ekele every place ekele ya nke ọbụla ị zọkwara ya ihe ọma ịsụghịgharịla ya ihe ọma erute gị ọwụ ihe egwugwu ji decide chewu Ugomba ọ ga-edere abalị dịrị gị n'ehihie dịrị gị n'abalị n'aha Jizọs unu tụọ ya Ugomba. Udomba. Ugomba. Ekwe ebe m kọ. Oche gị wo. Edi ala akwụkwọ. Ya asambodo. Egwu lenye gị taa. Iji ṣe ṣe eziokwu eziokwu ewu chifu egwu makwara ya bụ ihe eji egwu egwu. Ihe anyị na-eme nga onye chọrọ ịrụ arụ onye chọrọ ịrụ kasị agụgụ onye mee refer to www.egugu.com a ga-ehụ ya na-eme hụ amaghị ime ya ya asambodo. Okwere ka ịfụ akwa gị mee nka nka ihe ndị ọzọ akpụkpọ ndị ọzọ abụghị okwu official were ka eji aga tụọ Udomba. Udomba. Ọzọ. Udomba. Ọzọ. Udomba. Ọdịmma ụtụtụ ehihie na abalị n'aha Jizọs. Amen. Egwu ekwu mma mmadụ. Egwu kwe. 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 Kelenu, bịakụrụ bịakụrụ. A na-akpọpụta ada anyị nwanyị. Nwanyị tozuru etozu n'ihe kwụ ọtọ. A pretty and a beautiful mother. We are providing Agnes Omotu to come forward to receive chieftaincy. Before anyị akweta ya shia gị imi ya chief, anyị rụkwara ngwa olu ya rụzie. Can we listen, please? Anyị rụrụ ngwa osi ka anyị chọpụta onye ọwụ mara sọ ezi nwaanyị alụziri alụzi. N'ihi ada enye onye ọjọọ chief na kingdom a. Anyị na-agwakwa ya sị biko, ihe o ji ọgwa mkpọrọ anyị kpọrọ ya, ya aza anyị. By virtue of this chieftaincy, all a member of our council. Unfortunately, I nwere ihe anyị na-eme, anyị nọkọta, no matter ebe ị nọ gawo member of council, anyị gara ahụ anyị na-enwe nzukọ with you. What I'm saying essentially is that we've looked into you and your character, and we're free to say yes, you merit every award we give you today. But be it known to you that taking this award as a chief of this council means you're a member of this council, anywhere, anytime. Unfortunately, we have a Zoom account, so whenever we're doing any meeting, we invite you on to make a contribution. So today, I crown you Acharugo one of Egbugu. So in the name of the Father, and the Son, and the Holy Ghost, I crown you Acharugo one of Egbugu. You want Acharugo one? Acharugo one! Anyị na-anya gị ekele ala site na ntụziaka eze onye ọnụ ọha onye na-esirala gị dị ya ka kwesịrị ntụkwasị obi kwesị ekwesị ịtụba ugo dị otu taa site n'ikikere ya a na-etu elu ugo dịka achara ugo ebe na-eji ya na-aga aga na-apụta apụta. Ana m chịsụrụ ya ịkwadoghị dịka achara ugo. Achara ugo 1. Unu kwụ ya achara ugo 1. Ọzọ ọ ga-edere gị mma n'aha Jizọs. One of them. This feather I'm giving you now, I want you to hear, I don't want to speak it. I am giving you this. You blow it and blow and get wisdom. Blow it and away for any evil against you and against the evil. This feather is, you blow it, you are going to be enriched by the mighty name of Jesus. Amen. You are going to be enriched. Whatever qualities they find in you to confine you with the title of Acharugo, God will continue to bless you. Amen. God will continue to uplift you. Amen. In the mighty name of Jesus. Amen. I present this to you as a token of appreciation and what you have been doing on behalf of Egbugu and other communities. In the mighty name of Jesus. Amen. Acharugo 1. The Egbugu Autonomous Community, through the confirmation today, confirming today, has given you a chieftaincy title as Acharugo 1. It's really a big honor. I summing it up by giving you the certificate of chieftaincy title to show to the whole world, anybody who care to know, that you are truly Acharugo 1 of Egbu. In the name of the Father, and the Son, and the Holy Spirit. Amen. Acharugo 1. Acharugo 1. Ọzọkwa. Acharugo 1. Ọzọkwa. Acharugo 1. As a single authority. When you take it out and blow it, you bring in good. When you take out and blow it out, chase away evil. May God be with you as you contribute to the well-being of the women and everybody in kingdom. Congratulations. Biko tọrọ na egwu Acharugo 1. Acharugo 1. Acharugo 1. Acharugo one. Acharugo one. Acharugo one. Kingdom. Yes, congratulations. Congratulations. Yes, sir. Two, three, four. Listen to me. Amen. Watch your back, oh. Biko, on behalf of the organizing committee of this coronation, Egwukwu sons and daughters home and abroad, I happen to be their chief servant, the Director General. Obi dị anyị ụtọ, na anyị kpọrọ onu oku, unu afụtala igwe bịa zaa anyị. Ị plan chi elu plan ya ala. At the end of the day, gaa kpọọ ụlọ agba mbọ. Biko, n'aha eze Ebuchi Ọnụọha and the eze council Egwukwu Autonomous Community la Igbo Igbo niile a na-ekele unu tutu oge ka nnọnye anyị kwere eze anyị ugwu na-akwakọ unu jee unu jikewe nwanne echi ikiri gị ka eke ga-eme unu yuzu echi gbachisa ụlọ aka anyị ga-eri ṅụọ eze anyị ịpụta ahịa anyị ji ji anyị na-akwanye egwu unu ndị kọrọ surprise o ma ahịhịa ehi agụ na ehihie ọchụta because ụmụ agụ ngolo ya na-ehi agụ. Biko, obi dị anyị ụtọ mgbe unu ga-ịla n'ebe niile unu si bịa ka Chineke onye amara duru unu n'ụlọ unu dị iche iche na ahụ unu n'aha Jizọs. Salute you. I want to say a very big thank you to this community, entire community, and to my Eze the second, Eze Onoha the second. I thank him, thank his family, in particular the entire good people of Egwukwu, that I am actually very grateful for this honor. And by the grace of God, I will live out my name, my title in this community. Amen. I will do what I'm supposed to do for the women, children, and people of the community. By the grace of God, I will lead and people will follow. All will be to the glory of Almighty. Thank you, thank you, and thank you. Anyị ekele gị chie na asọpụrụ mgbe niile. Ekele gị onye nyere anyị ike na ahụ ike taa ịdị nọ na the Palace of Peace ime ịnabata onye eze anyị bikwara iwu na onye eze anyị kwa ichi ọtụtụ ndị mmadụ echimechi ịkpọbatara the Council of Peace, Council of Egwukwu Autonomous Community. Onye nwe anyị, anyị matara nke ọma. Jehova, anyị na-emecha nke ọma, is ending in peace, is ending well. Anyị sị ka ekele niile, oto niile, ọjamma niile, nsọpụrụ niile, mbuli elu niile dịchasịara naanị gị n'aha Jizọs. Onye nwe anyị, lekwa ụmụ gị mgbe ha ga-ala, ha ga-ala n'ọṅụ n'udo. Lekwa eze nke i nyere anyị, ọ ga-aka nka n'oche a, ọ ga-abụ ihe ịma atụ, a remarkable thing in the land of Egwukwu, na gị onwe gị bụ Jehova nọnyere ya. Ị ga-abụghị ume, ị ga-enye ya akọla uche, ị ga-enye ya ike. A sịkwarị na ọ dị ihe ọbụla gị nwere ike ime na ebumnobi ya o mechaghị ya, onye nwanyị na-asị ka iwezuga ndị na-eduga ya n'agha. Gbaa ya ume, chebe ezinụlọ ya, chebe ume eze nwunye ya, ka o nwee ike na-enyere ya aka na nkwanye ugwu na ịhụnanya. Ka anyị nwee ike bulie egwu ukwu elu karịa ebe ọnọdụ Mmụọ Nsọ.